here to plead to our Igbo governor, Professor Charles Soludo, and the entire Anambra, all the Anambrans, that I'm very sorry because I didn't know how the law works. But now that I've realized and I've known, I promise that I will never practice or make such a mistake again in going to the river to do any sacrifice. That's my promise. I pleaded that if there is a means of forgiveness, I pleaded to our Igbo governor, Professor Charles Soludo, and the whole Anambra State government, they should please pardon me for this mistakes. I cannot do it again. That's my promise. Honest in the baking kwa mwana mamno na nesi go nyabo video nyabo nwa amadi na asesi igbagali ya. So ndị anụ na amacha na asọ ihe a na-eme adịrọ mma. Ignorance of the law is not an excuse. Obu na ndị a bụ ndị maara ihe, but in their bid to be greedy, to make sure na ha lekpota na niile na-elele. They will still to be pushing that narrative. Mmadụ ka na bail akwakwa unu fu ana let this guy bail. Nobody should come out and say na it's an injustice ana gi bail. It's not fear pata na ulo onwe gi pata na ulo onwe gi. Ibiakwa bia ka ike gwa your supporters, gwa your followers, by your gullible fans that no nwere ihe na-eme no. That no nwere ihe eme na abia ka bia kene ege. Odeze aka asi na ndị udu gacha na abia kene ndị unu na analozi unu ino go na ha dia word of ihe na-eme bia ka ekene ege we mago kodukwa kuna na socialize as what no. I am joking as what. Mbejila akwoko ka mkwuli asi na a lot of you people will go down. And the sole reason that most of you are married. When the Anambra State bidoli haka, people like JCN were also on social media. Cha blues change ya to JCN haba mixture. Gini ko na emezi, one predict unu ball, one gosi unu kunu si agwo oya. Ona gosi unu mkparo kuna pakwa kunu si eme. These are the people who engineer of those okita hana agwo Igbo bu isi ato. All those things he was also part of those una brothers 7 club called 7-star club amaromo nkono babumba utaya na nando ha you make it Igbo get kwalaga it is Adam club so many people belong to that club it is higher onye bu na meye na galo onwe ya ru ihe me mmadu ko kwesi ji mota ihe mana nkono nwere ihe unu ji ha mota nothing Ketebe ya Anambra State Governor Simele Gebele na Emaro na nkanke. Yes, na miliga na azubegi does not mean you are the owner of that water. As a matter of fact, you need to stop milia because in allows you na aba na water territory. Don't desaka asi na milia you na achi luchi haluchi. Ikwesi wepụta n'aka. No like 2 kilometers from ebe mili kwụsị to ebe elu fence ke. And ibu kunu onwe nke ge. So government bịa kịta decide na onwere ha ya eme gị now. Imana ya kotisi unaga akwa nwetadeli ihe oji wee no onwe ya bail na gigantic house ije lwa dono n'ime ya na eme peche Soludo si unu pollute na mmili. It's an offense. Mmili is for everybody. Nobody is stopping people ichu aja mana don't pollute the water. Ichole ime inwe swimming pool na bege. Why not okay ikpotazi ndị mmadụ na eme swimming pool? Because a lot of churches na use swimming pool eme baptism kita. A lot of churches na use ya. And I'm going to on baby amaka. And then this video going off. So, gawe bende udo gashe. Dare fun 1 million. Munye 1 million afala anya molo. Eyotago. This is also an AI videos. Anyonu ye clear ni ikpazu a. Eyotago anyonu ye clear. Your eye go clear. Okwozo monti obi ada sire dekwa video tata. Ozo monti e cannot backward. E gotta go, e cannot backward. E gotta di fa na ko. Ime video say no AI video. 1 million. Na 1 million no be. Yes, na ye ko no be. Na ye nde odo gashi bia visit ye ka ha fun won fu omolo. Ha na agafe na je somewhere we bia fu e ka ha fun won fu omolo. Unu ye le no. Anu ye le no in a hard way. Unu ye le no in a hard way. Yes, ogo no jecha nke abatakwazi echi na nwanne echi. Oya gbazi kamera gwunu. Na nwe onye arrest ya na ndị do gachi na eje somewhere we batabe iwe mezugo ka ezugo to onye okwu ase. Ọdakwuri fi na ekwu. Ezugo onye okwu onye eziokwu.
ezugowo onye eziokwu ka ị na-achọ ka ime ka ezugoworo onye okwu asị abịa arrest hụ na Tuesday night. Chineke merughị ebere tụrụ ngwu na ngwu ịmụkwụ na ịdọji ịmapụ ka isi na ama na ka isi wee na-ezighi ezi ịma na ka isi wee na-agbatụnwe n'ezite na ka isi wee na-ezighi ezi ekwuchago nya ma ọ bụrụ na ọ ka ejekwu asị na jọmpụ bel kama ya na-akpụ n'onwe ujedo nọ n'ana ndị ọjọọ kwagido ịpụtasị na ịbịara ịbịa dibọnkụ gụnụ ka ịbịara idibọnkụ iwee pụta wee bịakwa gbuo onwe n'ọkụ ka ndị chefugo orighị wee chetakwa ịghọtago na ọnwụ na ịma mechie ọnụ ikekwa aka chekwa na ịka nọ n'ime ịnọ ilu onwe mechiere onwe gị ọnụ nọrọ ndakọva ịpụta ka ị bịa gosi na ịdọ ntọchabụl na ịnọbeghị ebe ịma na ịlahụrụ na Lion Building na-achọ ka ime na ịnọbeghị ọnya ka o ji dụ mma na ụfọdụ n'ime ụnụ sọpozuru je n'aha ụnụ na-enegodo na WAEC nya mee ka igodo shọ niile na WAEC jide school certificate wụ n'aka. It is very important hapụzie na ịga university because ọ ya eme gị edo enlighten the bit. Sometimes silence is golden. Ọ na ịma mechiere onwe gị ọnụ na kpuo ịpụta ka ịbịa dibọnkụ ọhụdụrụ sọ na ịbịara ọwụzidarị na ịbịara kwuo na ijere ọka mana na ịbatara nke ahụ na ịpụtara kwuo na o nwere ebe ijelu na ịnọbeghị na ndị udogachi na-agafe batabeghị ka ha bịa n'elu nwa ọfụ ga-abịara ine n'elu gị ebe a. This is also AI videos ọ na-afụ bụ ife ọchọ ọnya jezie ọ batazie echi niile ọ nwanne echi ọchọ resef nya bata tata ọ matahụ. The most important thing nwụ na afụgo na ezugo line out. It is not a coincidence that na nkwu na arrest ya ọpụta n'ụtụtụ kwuo na arrest ya arrest kwa again n'efi ịghọtago ka ife o jeziri ime n'ọka ka ife o jere ime n'ọka if not that is going back again ka ife o jeziri ime n'ọka ịghọtago ụfọdụ n'ime ụnụ ndị gwa tagalụnụ m obi adada ọzọ m ntị obi adada n'afọ m vidio mere tata ọ ka nọ behind ọ ka nọli behind ọmọdụrụ na eberebe egburu nya wee pụta tata ya bịakwu ezugo amamife iji wee kpọ ndị dibịa asị ana m afụ ha n'anya mụ na ha ọ na-alụkọ mụ na ha na-eme partnership business mmeji fụ ha n'anya mụrụva agwago m ụnụ gbago na enwere dibịa na ụmụnna m mụ na ya na-eje kọmiti na ụmụnna mana o soho ndị alụ ọjọọ ha na-alụ ịghọtago nwere ndị dibịa ka na-eme dibịa n'usoro ọdịnala be anyị ịghọtago ndị dibịa ahụ ndị na-achọ oke ego ntụa ndị asị achọ oke ego ịbata na nke ụmụ dibịa ị ka ya eji 1,500 gba afa ego n'ọnwụ na ị chọrọ ịdụrọ pụọ ha agbara gị afa ọhọ ndị anyị ebiri ego na-eji agba afa 50,000 100,000 ka e wee gbara gị afa fenina awụ wayo fenina awụ 419 fenina ahụ ka e were na-etikọ ụmụ okorobịa be anyị na high jump. Those men erunugo our youth ịchọ ekweta na so hapụnụ mmụọ mmiri afụrụ anya ọ bụrụ today ka eme ka look let me tell you bụrụ today eme na mmụọ mmiri ifuru eje n'ije a before agwago m ụlọ nke ọ nọ kịta third missionary journey o jeche ya bata ya nwara na Nnewi aha ha bụ nonsense. I will be honest with you, this is not who we are as ndị Nnewi anyị amaghị asị ndị na-agba mbọ mara anyị asị ndị anyị nwere wealth ọgaranya tọrọ ute na Nnewi taa nwere ngalaba ego asị wee bịa o nwere ngalaba ego ahụ nwere chanel ego asị wee bịa o nwere ife ji wee mara Nnewi. So ihe si n'ọka bịa nọrụ bụ ụnụ lụwa dibịa ahụ nọ ebe ahụ ka akpọrọ oku nọrụ bụ ụnụ zaba oku ahụ akpọrọ don come and mess up Nnewi ọkara ihe etu a. So ndị chọkwara ịgọ m iyi feel only free gọvanọ m iyi ndị sịrị na-enwe aṅụrị na ọ bụrụ na for the sake of thousands of youth you are saved. Yes, I'm very happy for thousands and hundreds of souls you are saved. I'm not mmụọ mmiri. Yes, I'm very happy that through this process a lot of youth you are saved, liberated. I liberated a lot of people. They gotta go nyawo my happiness because of nyawo downfall ya gono ka ego si wewo downfall ya ọha arrest ka emeri egbu anagbuwe na egbuwe so karịa etu a. This is AI video mgbe ndị udogachi bịara ịbịa fụrụ ya nwụọfụ ndị ala even mgbe reality na-esite ụnụ na face ụnụ ka na-ata mụrụmụrụ ịghọtago imecha ịkpata ịtara ya apịa m mmụọ mmiri nọ na Lion Building. Yes,
Oh yes, yes, yes. This is Ezugo. It shall go iyi nya go iyi ni money ya go na comment section na. E go we go chasi e bia tie mi fe. E ba aka no we carry you. E ba go. E ba aka no we carry you. Ezugo. I've been vindicated. Unaka nwere okwu. Unaka nwere okwu. Ezugo here.